unu n'ezie anya unu ya afọ ndị Amaka society a na-edupụta nwa nwanne m ugebe n'aja dị asọ ugori ihe bụ n'aja anụ gaga n'aja dị asọ mmadụ abụ abụ a na-agwọ n'ele ụbọchị tata onye be na ya bụ nkupụta nwa dịka omenala Igbo ya bụ mmemme siri na gbatakwuru n'ụbọchị tata na-anabata maka ihe gbasara ya bụ nkupụta nwa dịka omenala Igbo si were dị unu n'ezie anya anyị na ha anabata ya bụ obi nnukwu papa ya dịka omenala Igbo si were dị ọ ife kwuru ka a na-eme unu n'ezie anya unu ya afụzi ọ ife ọwụ ọ ife ọwụ anyị na-anabatazi ha na ya bụ nnukwu obi ka anyị na-anabatazi ha nkupụta nwa ka ọ dị otu a ka ọ dị a na-eme n'ụzọ ọdịnala omenala Igbo ya adị omenala Igbo ya ya efu maka ndị amalọ a na-eche na ọsọ ịgba nwa gị n'ụlọ ụka je mee baptizim aka na-eme baptizim n'ụzọ omenala omenala siri gbatakwuru n'ezi anya a na-akpọbata ụmụaka n'obi dịka omenala Igbo si were dị ọ ife kwuru ka a na-eme unu n'ezi anya unu afụ ka ya bụ omenala si na-agbatakwuru n'ụbọchị tata unu afụna ka o siri gbatakwuru ife niile ahụ chọọchị ife niile abụrụ ụka omenala Igbo amaka unu n'ezi anya unu afụ ka ya bụ nna nwa na nwunye si gbara ụmụaka na-abanyezi n'ime obi obi ndị ichie unu n'ezi anya unu afụ nnukwu papa anyị nna ya obi ụmụemeri otu a ka o si were dị nna ya ọ na-achọ ka ọ nabata ụmụaka ya n'ime obi ya ọ ife kwuru ka a na-eme maka ndị amalọ ụfọdụ na-eche na ọsọ nsọ n'ụlọ ụka ka ị nwere ike ịkpọ nwa jee mee mmemme ịkụpụta nwa mgbe unu n'ezi anya onye ya afụzi ka o si wee kunye nwa oke ọkpa ọcha na-eme omenala dịka omenala si gbatakwuru ọ ife kwuru ka a na-eme